Ọhaneze Ndi Igbo ekene m unu n'ọzọkwa abịakwana m ka nsị abịa na ozi anyị na-ezite tata bụ ozi na nwoke ji pak zijelu Aisha bụ na Odogwu bụ unu na-efe unu na-ekriti content onye ọbụla mara ihe ọ na-eme onye ọbụla mara ihe ọ na-eme maka na ịma mpịa na-echi kịta ma ihe niile emegide mechi ihe niile a na-eme nwa gị nwoke tonite echi anyị egosi na ihe nne na nna ya ji ya wee gbala ego maka na asị onye nwanne ya na-agba ajọ egwu n'afịa nwanne dono ebe ihe ya na-eme ya ebe ọ nọ Odogwu bụ na Aisha bụ na-emekarị na ka onye nwere ya ama ịmana ihe dịrị ize eji ekwuli ya because a lot of Nigerians amahụ na ihe unu na-eme bụ prank a lot of Nigerians amahụ na ihe unu na-eme bụ unu na cash out. Some people ya pụta from beginning people do know na ka marriage dị ụfọdụ pụta sị ya bụrụkwa na anụ nwana mannukwa dị nwana mannukwa nwaanyị nwana na disu mam jicha jeta bad onye na ị na-enye ndị mmadụ impression that will create their mindset gosi ha na sị na ọ na ka families adị family ọbụzọ ọgụ na mgbe ọgụ ọbụla ndụ na anaghị eme ya malụ na unu emefewego oke unu merụ na akpọrọ ma nne na nna unu akpọkọrọ ma ndị ikwu na ibe unu akpọkọrọ ma ndị elders ha ncha na unu na-ekreti content unu na-enwezi privacy matrimonial bed unu na-ejighị ame comedy palọ unu eji na-ame comedy bathroom unu toilet unu ebe ọbụla kitchen unu maka na onwe ebe mmadụ batabe mmadụ maka na onwe ebe onye ahụ anaghị elu visitọ ya bịa na be gị kịta ịkpọrọ ya bawa bedroom gị that's why eji lụcha unu alụọ visitors toilet visitors bathroom ijegoro na all these big supermarkets big asị gị na this side is for staff only nke a bụ for the public gbara unu afọtọkọ n'ihe niile ndị mmadụ onye pụtazi na anya ọsị ọhụ na aka family si adị ọhụ na aka ndị a na-eme Odogwu bụ je divorce nwunye gị onye nke a mee nke ị na-akpali di gị enyogo onye akpali ya nwunye onye akpali ya dị all in the name of content mkpụrụ onye ka ọ ya aghọlọ ekenekwa m mana nene na vidio kwuru fi je park kwuru regarding Odogwu bụ na Jaka Jabia bụ Aisha Odogwu bụ my Monday hammer don't come for your domot gidigba biko when you joke apart Odogwu bụ you are my friend. Yes, I na-eme ife ka anyị were create content mana my brother ndị Igbo na-atụ n'ilu wee na-asị na gbara fere ofe na-adị very bad ọ na-adị njọ. Yes, ihe njasị na ọ na-adị njọ bụ ilele this ihe onyonyo a unu mere do agbasaghara bụ adị m adụ gị ọdụ ọ bụrụ m na-enye gị ndị ọ bụ na akwụrụ ụgwọ ụlọ advice na-enye gị bụ ịchọ iwere ịchọ ha hapụ ọ bụrụ it's none of my business but na nwanne mmadụ na-agba aja egwu onye ihere na-eme bụ onye nọ n'akụkụ ọ bụrụ onye a na-agba aja egwu so ị bịara agba aja egwu ọ bụrụ ngị maka ihere ga na-eme na-anya ọ bụ your friend ma ndị nọ n'akụkụ gị ma ọ bụ your followers ka gịnị ka ihere ga na-eme ife ji egwu egwu abụrụ ife ọzọ bụ na afọrọ ka nwunye gị si wee gbado gị aka n'opi akpịrị gbado gị aka n'osophagus gị werekwa aka gị gbado na jaw here and there push me I push you ọ dịka ndị ji ụgwọ well n'anya nke mmadụ enwere ike tiri gị emoji laugh a na-achị ọchị kekekekekekekeke but my main concern there bụ woto Ochukwu nọ n'akụ ebe ahụ nwa ka Jos pụta ụwa nọ n'enu ofostri na-elele mpa na mma n'anya nke unu bụ nne na nna unu na-eme as content ka a wee gosi ndị ụwa ife na-emegasị na family ma n'anya nwa ha bụ woto Ochukwu wotoski na-afụta na mpa ha na mma ha na anụ ọgụ okwu na-adịwa ka ekwu egwuregwu mana times ebe nye ọ bụrụ ezigbo okwu wotoski woto Ochukwu na-afụta ọnụnwa na mpa na-adị eti mee ihe ma mee na-agba ọnụ wụrụ
na mma na-eluzu cable nwa abịa were aka ha too bịa lụọ nwaanyị ọtụtụrụkwa nwunye na-eme gịnị na-egbu eli chefuo na ihe a mpa ha na mma na-eme bụ gịnị content. That is why at times onwe ife ọbụla na-eme ka a ghara ide eme n'ihu ụmụ anyị mụrụ amụ because of gịnị na oru echi chefuo that boy that daughter ama echefu maka etiti were aka eze nnụnụ aka gị iji wee gbuo akwụkwọ ego na village gbado nwunye gị na opi akpịrị ọ gara atọ abụ nwunye ga-ewe were aka ma na nwaanyị a dị very strong ebe a na-eme ga-eme ka akpa ụwa amụ nwunye gị wee were ofu aka ekpe wee fee odogwu bụ fling ya gị ka sigaret odogwu bụ wee bụrụ ada n'enu ofostri n'enu kushon odogwu bụ iwe ọjara pati a bịa gba aka ya esi ka nwaanyị esi nwa ofu ọkpụ wee fling him like this bịa bụ ewezụga dị nwe strength so akpụ obi niile ị nwere wecha akpụ obi niile na werecha isi burucha isi ogwe ka mụnwa ịmara ebu m isi ogwe iburukwa isi ogwe ejere isi gara ihe ya at least if I give a head atọ ọ bụrụ iwere isi gị pụọ n'isi Aisha isi Aisha agbụwa ka aka oyibo ha jaja ha sasị na content at least isi ekwowa atọ ebunye ụlọ ọgwụ anyị werekwa ya gbarakwa content nke anyị gwa. But joke apart, what I'm trying to say is this not something of ime ihe ejije. If you need to for example, I need content. Let us try to do something. Ka umwa imuramu, karile bedat na anya dahi ozo. I'm talking about your son with Utochuku Utoski. Umwa patarowa. Oza better page na negro page. Oza kata wata kadi binye kata totoro nwa kaka ya mwa kama neka ya muta kwa wine. Ọtụtụrụ nwanne nwoke ọgbada aka na abịrị na-alụ ya ka ọ lọgbuo ha ncha bụ gịnị ihe mpa na mma ha na-eme ọ dịrọ mma. You are my very good friend. I watch every blog and our blog. I'm an Attire. We do something that will make everybody to talk about you. At least internet is you are very bad, but internet is you actually blow internet. You blow you personally. I will deal with you personally. Not that nigga dem that na kuruka nwa kusade enu oche. Munye ga-esi Lagos toro atọ dabata east ha ncha bụ content agbadoghị aka na akpịrị gbọtọbaghị aka n'isi aja na-alọghị ọkpọ atọ sọọsọ ya tara mamụrụ ihe olu mere bụ na nwunye gị ji aka ebe fling gị ka sigaret odogwu bụ wee were isi agwọ sụ isi na isi okushon o wee felie n'ike ozugbo wee were eze nnụ aka tọọ n'aka n'olu nwunye tọọ gbọdọ nwunye dara anya ka kabere shimana kai kabere shimana biko odogwu bụ udo ụmụazụ nọ na internet. Yes, ụmụazụ nọ na internet. O nwere ndị mpa gụchara smartphone ha ji eme assignment, ha ji eme homework, ha bata na internet like this now for all these things na-eme. You are passing a very wrong information. Whereas no one unu mechakwa unu je behind the camera ṅụọ nkwụ riekwa nwa ojombi as a husband and wife. People are na-egbu onwe ha na ha na-comment because na dogwu bụ na nwunye na-anụ ọgụ. But after the scene, after the program, after that shooting, unu yikọrọsịkwa akwa ṅụọ nkwụ mie ọnụ rie nwa ojombi n'elu bed. Ndị comment section na-egbu onwe ha na comment section. But nevertheless, ị na-eme ife ndị mmadụ ga na-watch kupu nwa ga na ọkụ mee ife 18+. That is what I want to say. Thank you very much. But continue gbado nwunye gị aka na akpịrị gbado nwunye gị were aka ekpebe gị fling gị ka siga ọzọ ya dakata ihe esi na dekin nwunye gị esi na dekin fling gị esi na dekin fụrụ daa n'elu lezus abịa gbaa gị mmiri ancha bụ gịnị content uru a. Thank you very much. I'm going to channel the video and like it and I'm going to share this video. Subscribe on this channel ke you can enwete notification bozo I post videos on channel aya. Kabakwa na arụ na share video. Yo nweziku ya bụ na ịchọ ikwu. Tila ya.
na comment section anyị na-agụ comment. Igbo Igbo ka anyị nwee nụ mgbe ọzọ.